sardine sachet, Maggi 10 pieces inside, 2 indomie, 1 sugar, 1 salt, 1 garri. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.si ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ndị otu ndọrọndọrọ ọchịchị All Progressive Congress APC na aha nkenke ebidokwala ya bụ ịgba egwu ihere bụ nke ha ma agba ọfụma. Ya bụ egwu bụ nke ha ma anya ya bụ inye ụmụ ogbenye na ndị ihe na-atụ n'ọnụ ihe oriri na-enweghị isi na ọdụ bụ nke ha ji achụnta vootu kwa afọ anọ ọbụla. Ebe nke afọ anọzi wee dị iche bụ na mgbe mbụ ọ na-abụ onye ha nyere ihe dị otu ahụ ha saa ya isi ma sasie ya ike ka o wee tụnyere ha n'ụbọchị a ga-eme ya bụ ihe ntuli aka. Mana nke ugbu a ọ na-abụzi onye ha takenyere ya bụ ihe oriri ha nara ya akara akwụkwọ ikikere ịtụ vootu bụ permanent voters card serial number ma narakwa ya akara ekwentị ya. A sịla na Solex si kama lere onyonyo ya. See what the FPC give us, so and just call me now and say me can bring my voters card and give me 1 shirt, 1 key order, oil, pepper, and sardine sachet, Maggi 10 pieces inside, 2 indomie, 1 sugar, 1 salt, 1 garri, 1 jerrycan of garri, 1 jerrycan of rice, 1 jerrycan of beans, a rubber for hand. That's it, nothing there again. And this one empty cell, nothing there inside. See what they give us, see what they take to us for this country. So before they give you this thing now, what did they ask you? And just ask me for my voters card. I give them the right, what they want right. Then give me back and carry this one, give me. So now they say this one now for the next 4 years now, they don't settle you with that now. That is settlement with that now. Now they settle me with this. So this one now, how many days you go chop now? This one 1 day now. This indomie, nobody even can say. And now me say, with this one now, you go vote APC now. Me, I don't go vote APC. Why now? Why they don't give you this? I don't go, I go just collect. You can give me a collect, but I don't go vote APC. What they do is for this 8 years now, it's okay. It's good now. Anything where they bring, collect them. Now you're right. After all, now APC, they government. I go vote for what they do Christmas for you now. This one na Christmas, other na New Year gift, I don't even know. So make you vote your conscience. So I go vote for the one where we say this country go better. Now what we go vote like we cannot continue to live in this little things when no go last us 2 days. There for the next 4 years, you will suffer. Your children go suffer. Make everybody share your out. This is happening live now in Ikoyi. They are going about collecting people PVC and give them this pack containing what you have seen. So they collect your PVC, record details of the PVC, take your phone number, and give you this. Yes, so what do you call that? It's now left for you people. If we like this offering, let us continue. Akwụghịla ya bụ ihe onyonyo. Ịma na mgbe mbụ a na-asị bụ onye nye gị ịnararie n'ihi na ọ bụ ego gị ma bụrụkwa ego ala nna gị ka ha na-eke. Mana nke ugbu a ha na-anazi akara akwụkwọ ikikere ịtụ vootu. Ya bụ akara ha na-ana onye makwa n'ihe ha ji eme. Ya mere onye mara asụ ya sụọ n'odo, onye na-amakwa na-asụ ya sụọ n'ala. Darụkwa gị onye na-eso ebere onye sonye ekelekwa gị onye asị gị jide ka iji. Ekpere mbụ na Chineke nna ga na-agọzi gị na nọnyere gị ọpụpụ gị na mbata gị. Keta bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị na-ahụ ihe onyonyo pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma Igbo ndị nwe m
Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwa na-atụsara m ihe onyonyo a tụsawara m ihe onyonyo a na apịrị maka na share button ya mara gị mma onye nke m, daalụkwanụ.